To move this country forward is a task, and it must be done. Our enemies are political profiteers. They want to permanently keep this country divided. No amount of coups and counter coups will help us unless we allow a God's own coup. Over 30 years after the Civil War, it's like yesterday to me. I have not forgotten anything. Those of us that were actors in that war should tell our children the truth and the experiences. This recorded work is to remind us of our past mistakes and to help us water our heads and direct our minds to achieving a lasting peace and stability. Mata hu ogu egburegbu, osi ogu kpọ ya iru. Onye ahụbeghị, osi ka ọhụ. Onye si ọ bụrụ ya ọ ga-eme gịnị? A second war in this country will see the end of this nation. We better be careful. We want no more wars. Period. Who the cap fit, let him wear it. n'otu nke ala bụ Nigeria ka anyị chetakwara ihe mere mgbe gara aga. Reflections. History reminds people where they have been to and directs them to where they are going. The Nigerian Civil War is the most indelible history we have as Nigerians. It was a war that nearly broke us apart as a nation. Millions of people died, properties worth billions of pounds damaged. Progress of Nigeria as a nation halted for 3 years, 3 bitter years. Anyị gbalịrị iweta obodo a tupu independence, ruo na republic nke mbụ, wee ruo n'agha ahụ kpọmkwem. Ihe mmụta dị n'agha ahụ maka ọdịnihu. We do not in any way intend to embarrass anybody living or dead who was part of this history, nor do we wish to excite anybody or group of people into any unlawful action against anybody or institution. This document, we hope, will direct both the government and the governed of this country towards a better pursuit of nationhood, where equity, love, and rule of law reign supreme.
N'arọ 1914, Lord Lugard kpokọtara Northern Nigeria, the colony of Lagos and the protectorate of Southern Nigeria wee kpọọ ya amalgamation. Ozugbo otu dị iche iche bido pulitebe ka elu. Tupu arọ 1944 ruo 1950, enweghị otu ndọrọ ndọrọ ọchịchị atọ ama ama. NCNC, National Council of Nigeria and Cameroon, onye isi ya bụ Dr. Nnamdi Azikiwe. NPC, Northern People's Congress, onye isi ya bụ Alhaji Ahmadu Bello, the Sardauna of Sokoto, na Action Group, onye isi ya bụ Chief Obafemi Awolowo. Ngwa lee usoro hiwe pati ha na mbido. NCNC nwere ndị otu ya karịsịa na East, NPC nwere na North, Action Group West, Tribalism wee bụrụ foundation. O teghị anya ngachi onwe mbido. Eastern Region na Western Region nwee ọchịchị nke ha n'Ọgọst 1957, Northern Region nwee nke ha na March 1959. Emesịa Midwest ekewapụtara na 63 nwee nke ha. N'October 1st, 1960, Nigeria nwee independence, bụrụ Republic na 63. Alhaji Tafawa Balewa bụrụ Prime Minister, Dr. Nnamdi Azikiwe bụrụ President. Dr. Michael Okpara bụ Premier ndị Eastern Region, Chief S.L. Akintola Western Region, Sir Ahmadu Bello bụ Premier Northern Region, na ebe Chief Dennis Osadebe bụ nke ndị Midwest. Immediately after independence, bigotry, nepotism, thuggery, tribalism, and corruption became the bane of our politics. The old boys, the classmates, the townsmates, and the tribesmen. Otu iro otu jupụta ebe niile. Ihe ọha na eze nwere lee n'otu ha si eke ya. Distribute amenities onye tribe anyị. Inye import license old boys. Award of contract classmate. Employment bụ onye be anyị na ebe promotion bụ party member against the rule of one Nigeria. Ndọrọ ndọrọ ọchịchị wee na-echi anyị ọnụ n'ala ruo Jenụwarị 15, 1966. Ndị amị wee wụcha. We are soldiers fighting for the nation. In the name of Jesus, we shall conquer. Nke a bụ olu Chukwu maka Kaduna Nzọgwụ na ndị otu ya mgbe ha buliri egbe ha. Sir Ahmadu Bello, Alhaji Abubakar, S.L. Akintola, Brigadier Mai Maleli, Lieutenant Colonel Unegbe, na ọtụtụ ndị ọzọ ọnwụ. Major General J.T.U. Aguiyi wee bụrụ Head of State mbụ nke onye amị. Onye ru 29 July 1966, ndị amị ọzọ kwụsịwe. Aguiyi Head of State ọnwụ. Colonel Fajuyi, Governor of West ọnwụ. 33 officers ndị ọzọ si ndịda nsapụ. Yakubu Gowon weghara ọchịchị. Egede wee siri. O teghị anya mkpakpakpa n'ugwu Awụsa riot. Oke n'ọhịa, ngwere n'ụzọ,
nwoke ogbugbu, nwaanyị ogbugbu, nwaanyị dị ime, ụmụ eku na aka ọnwụ, ọsọ ugwu wee gbaa. Ọ dịzịa ka ọ ga-abụ agha ndị Igbo na Hausa. Mbọ niile nke mitin abụrụ Ghana na Kampala Peace Talk nke Uganda machara afọ n'ala. O ruo May 27, 1967 ka ọwa nkewa Nigeria into 12 states. Abalị atọ ya, Lieutenant Colonel Odumegwu Ojukwu, Governor Eastern Region, declare East Independent State of Biafra. Agha wee set ya nụ. Ọtụtụ egwu agha ka a gụrụ. Imela Ojukwu imela, imela Ojukwu imela. Aga m esoro maka ibe m gawa front, were ezigbo madịsịn gba ndị Hausa. Ojukwu imela, Ojukwu imela. Say my bullet when I die, oh Biafra. Say my bullet when I die. Hallelujah, if I happen to surrender and die forever. Biafra, say my bullet when I die. Nurolanyo, na nurolanyo, nurolanyo, na nurolanyo. Odi igbe ike gọwanga kariko, odi igbe ike gọwanga kariko. Na nuro, onye kere ụwa nurolanyo, na nuro, onye kere ụwa nurolanyo. Egwu niile ndị a ka anyị nụrụ na mbido agha ahụ n'akụkụ nke Biafra. Anyị wee lụọ agha kasị egwu n'Afrịka niile ka mgbe ahụ. Mmadụ nwụrụ dịka aja, agụrụ, kwashiọkọ, ọrịa, ọtụtụ gbara ọsọ, ọtụtụ hapụrụ ụlọ ha biri n'ọhịa. Ụfọdụ ka nọ n'ọnọdụ agha ahụ dobere ha ruo taa. Ọtụtụ egwu agha ka a gụrụ. Nne m mụtara m kpọm soja bi n'ime ọhịa. Agụrụ agụgbuola nụ soja m iwe iwe. Agawala m ịkwa mgbọ n'ụzọ akọlị. Agawala m ịkwa mgbọ siri ma n'ebe si mgbatụkwala m ọzọ. Chiri isi mgbalaga, onye ga-akwanụ mbọ ma Hausa bịa. Chiri isi mgbalaga, isi mgbalaga, isi mgbalaga. Chiri isi mgbalaga, onye ga-akwanụ mbọ ma Hausa bịa. Hanle, yaya, hanle dodondo ya. Yaya bakwomi. Hanle, yaya, Chukwu dodondo ya. Yaya bakwomi. Hanle, yaya, Biafra dodondo ya. Yaya bakwomi. Hanle, yaya, Nyamiri dodondo ya. Yaya bakwomi. Muje Biafra. Hamba mukerfi. Muje Biafra. Hamba mukerfi. Muje Biafra. Hamba mukerfi. Ajoku ya mutu. Biafra ya kari. Biafra ya mbanza. Ayaya. Hanga mukerfi. Papucho Navy. Double pay. Papucho Ajuku. Double pay. Papucho Biafra. Double pay. Double Quacho. Double pay. Double Quacho. Double pay. Araba. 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 Enyo, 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 enyo. enyo, enyo. Itakwanu Major Nsogbu. Major Nsogbu alala. Itakwanu Major Nsogbu. Major Nsogbu alala. Itakwanu Victor Banjo. Victor Banjo alala. Itakwanu Major Lehi. Major Lehi Biafra soja enyi. The Nigerian Civil War has been fought but not forgotten. Reconciliation, rehabilitation, and reconstruction, the 3 R's now history. Nigeria remains one nation. Thank God. We must agree that we all had the work coming. It is no use laying the blame on anybody. The question is, what are the lessons from the Civil War? 1. That no one section of the country can seek to impose itself on another without serious consequences. Again, that for a country so vast, we need to understand and tolerate each other. United we stand, divided we shall fall. 38 years after independence, I can assume one year. Ogaburu na ibo koro waroko neru. Britain is watching. Ihe la bataraga cabinet iti an ruo taa. Nepotism, tribalism, corruption,
nke kacha nke bụ steeti anyị. We place our loyalty more in the state than in the nation. Nobody considers the health of the nation. This is how we started.